na-ekwu na achị na onye na-anwụlili igwe ka ndị ichie na-anwụlili maka na onwere chi m anaghị ekpeli ana m ekpeli Chukwu na-ekpeli arụsị anyị nọ n'Igbo n'ọlụlụ oyibo n'okpuru na ya chi nwere ka anya nọrọ dị ya Chukwu abịa ma ga-agọzi bụ ezinụlọ n'ụwa maka ị na-anwụlili igwe ma ụmụ nwanne gị nwoke ma ụmụ nwanne gị nwaanyị ma papa gị Chukwu ga-agọzi unu niile e ga-eyuzu ya as a point of contact wee na-agọzi mkpụrụ obi niile nọ n'ezinụlọ anwa na-ewepụrụ unu ime ịtụ ụtọ ọbụla dị n'ụzọ unu na-ewepụrụ unu disappointment ọbụla dị n'ụzọ unu na-ewepụrụ unu ihe mgbawa obi ọbụla dị n'ụzọ unu ana m alụpụcha anya ndị ilo anya ndị ajọ mmụọ na ajọ mmadụ n'ime ndụ unu wee na-ekwu unu rụpụtara igwe keeki na keeki a rụpụtara igwe na ọ ga-atọ ọnụ n'unu billions of naira n'ime ezinụlọ na ụzọ niile gbagọrọ agbagọ ga-akwụ ọtọ ebe niile mechiri emechi ga-emeghe ọ ga-adịrụ nna mma na nkwọ ọ ga-adịrụ nna mma na eke ọ ga-adịrụ nna mma na orie ọ ga-adịrụ nna mma na afọ ogologo ndụ na-arụ isi ike ya ka m na-ekpe n'isi mara ka m na-ekpe n'isi enyi nwaanyị ihe a na-ekwu okwu ya ewu ka ihe mere nke ọbụla ya emeri ya mere ka anyị hụ ya n'anya ozugbo ezigbo mmadụ kwụrụ bụrụ ezigbo nwaanyị akpọtara nwoke n'ebe ebe ewere egozie unu nke ọbụla dị mmasị na-eme amụma nwoke mụba nwaanyị mee ọla ọga ihe ọ chọrọ maka chi wee fụ unu nwere ezigbote obi nwoke ọbụla anụ unu nwaanyị eme enjoy ọ ga-enjoy unu all round enyi egusi taa echi enyi ọbụna echi enyi ebutebụ o nwere ime ọga chọchiara enyi n'ụwa maka ezigbo mmadụ ka unu bụ ọ nwaanyị adụ kiarin nwaanyị adụ lovely nwaanyị na-alaghị ka ibe na-eme maka onye dụzi n'ụwa ba ọ bụghịzi ibe dị elu ogotara die keeki agbacha keeki onye die mmanya di aṅụọ onye nwoke ndị nwoke elie ọgbata side chick onye tie nwoke enwe nsogbu all round nwoke enwe aṅụrị all round ọ na-ekwu ezigbo obi ka o nwe ihe ma uchi pịali ego gobere ya moto rụgharị ya ụlọ ya mụba nwoke mụba nwaanyị biko na onwere ọzọ nwaanyị achọ onye mụọ nwoke mụọ nwaanyị nwe ejima apịa ya ego n'ugbo moto alụọla ụlọ ịghata na ọbata onye anyị na-ekwu okwu Chukwu ya na unu nwoke nwere ego n'ụwa mmezo mkpụ ahụ n'ọkụ ebe e nwere ọtọm speki unu nrọtị ya ọ bụ na achọrọ obodo oyibo ọ bụ na achọrọ na Naịjirịa speki ọhụrụ njọ mee gịnị nkọtị ya ebere ọ ga-adụrụ nna nwa n'ụwa ekpele eze Omeiheukwu ana m enye unu the blessing from my throne ana m enye unu blessing of a king to your life today ndụ unu ya agbanwe disappointment ya ana ibe mgbawa obi ya ana ibe mwute ya ana nnechi ya azụ ya ana the sky shall be your starting point ekpele eze Omeiheukwu na ekpere ime ndụ n'ụbọchị taa ihe ọbụla ya weta n'ogbo ụda anyị ewepụ ihe ọ bụrụ na o nwere ugbo fake man n'ọnụ na ihe eme unu ga-emebe anụba after 3 days after 3 years akọba akụkọ ana m ewepụ ya na ndụ unu wee na-akpatara unu nwoke na-ebe ebe ya bụ mmụọ ọnụ na anụka anya nka ekpere eze Omeiheukwu na-agọzi unu na ndị ma nwanne nwaanyị na Amerịka ana m agọzikwu ihe ya mebe ebebe na Amerịka ebe ahụ ọnụ ya mechiri ike ego udo connection ya na-ekpe ebe isi ya na di ya ma ya na ụmụ ya wee na-ekwu na ọ ga-adụrụkwu na ezinụlọ na mma n'ụwa nwunye a na-enweli aṅụrị ọbọdị dị na-agbalị iru ọya anyị na-ekwu ọsọ side chick nwunye ka onye side chick ọya anyị na-ekwu obere nwanne maka onye na-ese ka nwoke mesepụ arụ Chukwu ya gọzie na ezinụlọ ya gọzie nwunye ya gọzie ụmụ ya gọzie ihe niile dị n'ime ndụ unu ụwa niile ya anụ maka unu ekpere m na-ekpe n'isi na mgbede a anyị wee na-ekwu na ka anyị gọrọ ya ka ọlịa ihe banyere m